bụ ogologo ndụ na-arụ isi ike ndị Igbo aba amụkwa nwa ya mụọ ibe nke ịtọba ihe akụ ihe enwe maka ebe kịrịkịrị a na-egbo anya ma nọ n'oke osimiri bụ mamịrị na-abịa iru ọ bụ ike obi mmanya na-agụ okpuru mmiri n'ọrụ ụda dụrọ anyị acha ka akwụ mana ya ma mgbọ ka akwụ anyị ga-elu ka mmiri mana ya mata ka mmiri anyị enwu ka ọkụ mana ya manyụ ka ọkụ anyị azụ ka acha mana ya ma nna ka acha anyị ga-achake ka anyanwụ ụtụtụ mana ya ma nda ka anyanwụ ụtụtụ ọdachi gọ ndị ọzọ anọ mbụla anyị ọdachi mgbe ndị ọzọ na-ebe akwa anyị ga na-achị ọchị maka akwụkwọ nsọ mere ka anyị ma ihe niile ga-ada ga-ada mana ọmanụ na-ebi gị aka maka anyị ga-enye ndị mozi iwu ha ga-ebula anyị n'ọba aka na kume aka ya emela anyị amaka bụ ezi na nsị ome nke ome ebe anyị nọ na anyị ọra ga-afụ ọpachi apeta ekachi ụga abụọ na ekeja ụga abụọ nwa mmadụ nwunye anya onye egwu nwa mmadụ nwunye anya ekwa nwa mbele anyị ga-adị ka echi maka na echi a na-agwa agwụ a na ebile bịa na-egbu nwata ndị okpere bụ n'ihe ofe gwa na-egbu nkọwa ndị uwe ojii ọkwa na ọnwa egbu nje dị chọọchị na ọ ga-efe ome ihe a nọ bụ ometele bulu asụ ụmụ nwanne anyị ndị nọ alụkwụsị ka ụbịam na ọ ya adịlụ m na mma maka na alụ na-eme alụsị dị ike ọma ndị dị ike na bụ onye alụ na-ada atụ ya aka mana anyị sịrị ọbịa egwu anyị ga-egbu onwe ya nlekọta na iche anyị ka eji agọ mmụọ a ga-eji nka nye ndị mmụọ nri asụ na ọbụrụ dowele anyị ya tinye ụda n'olu asụ ọkwa nkata dowele anyị nkata kpuchie ya asụ olu nke ọ ga-eme anyị ọdachi obodo ekwene asụ ọbụla nke ọkwa ya mụ ya atọ na ya na nke sịkwa na Chineke na-emela anyị ka ya ma okwe ọ ga-eme n'azụ maka ọ ga-emela anyị maka ọ ga-emela ndị anyị ka mmụọ na ndị ka anyị ma ga-emela anyị anyị na-anọchitekwa unu na mmadụ and we're going to try and more. After 2024, we'll never see our end. We all will see the end of 2024. With a good heart and a good well. And I'm going to may have them, and you tend to go. For the world of all. Oh, God. I got blind number. I got room one night. I got leave by. I got leave by. That's the job we have to Nachada. That's not good about talking about that. So, who want to guide? The I get in, I get more gammon crime. The folks knew about behind Colonel Noggy could it. And also, what you have put it. Ihe a na-eri ọba and sọpọs a na-eri oguma ọgọdorikwe ya ọjị iri ya and ori a na-eri kwenụle a da-agba mmiri azụ na ara ga-adịla anyị na mma ụkwa ịzọrọ ebe a ihe ọma ka anyị ga-eji wee na ihe ọbụla akwụkwọ ihe anyị nke dịkwa n'ime mmiri ọ ga-eso n'elu azụ m na ahụ a ego anyị ga-erikwa milion ka ama nkọ anyị ọ dụbụla anyị na mma ọ ga-adịla anyị na mma na-esi azụ ndị anyị tukwuo ndị anyị ekwu ebe anyị godokwele ya lee ebe anyị godokwele mmezie ya azụ m ndododo unu etipelela anyị iwu maka na uchiela anyị iwu ga-ewugwu anyị mana e nwekwara aka nwata ya unu enwere kacha manala anyị azụ na a ga-adịghị na ihe agụ na-aṅụ bụ ọbara azụ m ka Chineke nna onye nwe ike niile ka o mee ka okwu ọnụ anya ka ọ bịa na mmefu ebi na-acha ukele ụwa na aja oh, one them the number. Yes. Go anywhere. Yeah.